Anya laghachila n'obere ezumike gbajiri n'oge ụtụtụ ọma n'isi bido telivishọn. Aha nwụkwa ọnụ Doris Ifeoma dịka onye sikwara mara Maazị Ngwanụnụ lekwa aha ọzọ maka onye ka na-abata ugbu a. A sị na ekele anaghị eju afọ n'ihi ya na m ekelekwa unu ọzọ ọ bụrụ ugbu a ka unu na-abata biko chọọ ebe dị nnọọ nwa comfortable nọdụ ọdụ ka ị gere ntị n'ihe anyị bubata. Ọ bụ ndụmọdụ ọpụrụ iche ndụmọdụ anyị na-enye ma ndị nne na ndị nna ma ụmụaka na-aga akwụkwọ. Mmadụ niile nọzi n'ụlọ. Ụfọdụ ụlọ na-ekwo ụwa ị ga-ajụ ma o nwere erimeri a nwere mmemme a na-eme n'ụlọ. Ọ na-awụ mbata maka na o nwere obere nwa m nke ọ na-awụ nke ahụ amaghị m ebe ọ na-esi achịkọtara m ụmụaka ndị enyi mbata na-asị ọ dị ka mgbe mepekwere ụlọ akwụkwọ maka ha niile na-amụ m amụ. Ọ dị egwu ebe niile eju. Ọ dị mma nne kedu ndụmọdụ ka m buru ụzọ nye ha? Sị m na ọ dị m ka ihe mbụ a ga-ebu ụzọ gwa ndị nne na nna na ndụmọdụ abụ ka ha mata bekee na-akpọ ya reality check. Ya bụ etu ọ dị ugbu a ọ na-ebu ajụ chifo n'ụtụtụ ị na-agbakarị ala ka ị gaa kwado ihe ha ji aga akwụkwọ. Ị bịazie bịa cheta na ha enweghị akwụkwọ ha na-aga nke bụ na njinji ejiele hei kedu ihe mụ na ha ga-aga taa. Ọ dị mkpa na ọ na-adị mkpa nne na nna kwesịrị tupu ụlọ akwụkwọ ahụ emechie ndị nne na nna kwesịrị ibido chewe n'echiche si na ụlọ akwụkwọ ga ha emechi ka ha dịkwa mbuke akwa n'ume dị na njikere. Ya bụ the new reality. Ọ bụrụ nne na nna na-aga ọrụ ọdịagha ịgbanwoo ka isi aga ọrụ gbanwoo mgbe iji ọrụ na ị na-ama ụzọ apụ na mbụ ọrụ sikwe na o nwere onye gị na ị nwere onye enyemaka n'ụlọ nke ahụ dị iche. Mana nne na nna na ndị nnọrọ onwe ndị na-anaghị arụ ọrụ bekee ma ọ bụ nkụzi ma ọ bụ gịnị onye ọbụla ga-agba mbọ mee gịnị gbanwoo bekee na-akpọ ya adjust gbanwoo ọnọdụ ọrụ ya mgbe o ji apụ na mgbe o ji abata. Ekwentị kedu ndị a ga-eme n'ekwentị kedu ndị a n'ihi na ọ dịghị ofele. Ọ dị ka nwaanyị mụrụ nwa ọhụrụ nwaanyị mụrụ nwa ọhụrụ ga-eme gịnị ga-eke akwa n'ume mara na ya amụọla nwa ahụ apụtala ọ gaghị abakwa ọzọ nke bụ na ọ pụta ahụ ị ga-elekọtarịrị ya anya ma ị chọrọ ya ma ị chọghị ya. O nwere ndụmọdụ ọzọ ị nwere nne ndụmọdụ anyị depụtara karịrị akarị ma ọ bụ onye nna n'oge ugbo ụmụaka juru n'ụlọ onwe ebe ha na-aga anya ga-eru gị ala. Ị ga-atọ anya n'ala na-ele anya omume ha. Ọgụgụ ndị nna gị na ha ebiro ndị nke bi na dormitory esi bata tọọ anya n'ala adịghị na-asị na nwa m anaghị eme nke a ọ naghị eme mba. Tọọ anya n'ala lewe ya mara agwa ọma o ji bata si ya jisi ike mara nke ọjọọ o ji bata jisi ike ka ọ gbanwee ya. Hụ na anya gị ruru ala maka na ihe na-eme ugbu a ọhịa na mmadụ na-anọ na mmiri ncha na-aba ya n'anya. Ama m na Chukwu na-azụkwa ụmụaka kama ị ga-agbakwa mbọ dịka mmadụ lewe ha ya oke nke gị. O nwekwana ihe ọjọọ ị chọpụtara ji nwayọọ etile mkpu itiwekpu imebi ihe niile ji nwayọọ kpọkarịa nwa ahụ dụọ ya ọdụ. Ha na-anụ hapụkwa na a na-ekwu na ụmụaka ugbo anaghị anụ ntị ha na-anụ maka na ihe ga-eji ama na ha na-anụ ụbọchị onwe ihe ha ga-anọ n'ime ha echeta ihe ahụ nne ha na nna ha gwara ha eme ya maka onwe nke gwara ha ihe ha ga-echeta nke ole nke ndị ọyị ha gwara ha ọhịa ga-anọ ha n'isi a ga na-ekwu. Ọ dị mma ọzọ dị ka ibie bụ gịnị inwe ndidi. Onye ndu ntụziaka m ọnụ Doris Ifeoma o kwuchala ihe niile gbasara ịtọ anya n'ala mana ị ga-enwekwe ndidi n'elu ya. Nwee ndidi. Ụmụaka bụ ndidi anaghị eji ike mee nke bụ na o nwere mgbe ị ga-apụta ọ bụrụ na ihe onyonyo telivishọn ga-akpọdola isi n'ala ọ bụrụ na ọ kụwabeghị akụwa biko gbaa mbọ hichapụ ọsọ mmiri ịtụtụrụkwu ya ga dowezie ya ebe ọzọ n'ihi ebe ị dowere ya ha ga-eme ka ha doziere gị ụlọ. Mana ị ga-edotuchi ụlọ pụwa tupu ị na-abata eje ka ha doziere gị ka ọ dị ha na mma. Ọ maka nke na-awụkwanụ tentem dịka ọmọ nke n'elu oche ha ga na-awụ ndị ọyị ha na-awụ. Ọkwa ị na-ekpe ekpere si biko kedu mgbe ha ga-eto ka ha topụta mmadụ
ndị ka ị ga-eji so ha na-asị ha ịma na ị na-awụ ihe nwekwa ka isi merụ ahụ kịta ịchọziwe onye isi na-achị ọchịchị fugo okpukpe ya adịzi ụjọ obere ụjọ abịa ha ihe agwa ka ihe agwa ha nke anyị kwuru ugbu a bara m n'ọbara amụtara m ihe ugbu a gị gwa ya na ọkwa ọ chọrọ iwu onye uwe ojii ma ọ bụ onye dọkịta ma ọ bụ onye na-achị ala ifuru onye na-achị ala na-eme ona ifuru onye ọ na-amafu ha obi tụmadị ndị obere ahụ ọ dị mma nne kedu ihe ị chere maka ozi ịmana mgbe ụmụaka na-aga akwụkwọ onye ọbụla nwechara ozi ha na-aga mana ha lọta ezumike ozi ahụ ọ ga-adịrị etu ahụ ka ọ dị mkpa na ị ga-atụgharịkwa ya nye ha ozi karịrị nke ha na-eje mbụ nna ka esi eme ego ezumike ihe ekele ozi ka onye ga-esi na-aga onye ọla nwere nke ọ ga na-agara gị onye ọla nwere nke ọ ga na-eme ọ bụrụ onye na-asa naanị efere n'ụtụtụ ya agbapụga ụlọ akwụkwọ ị ga-enye n'ihe ọzọ n'elu ihe ọzọ ga na-eme ọ sacha ebe nwere ike zakwuzie ụlọ sọsọ ịzakwa ụlọ ọ sachara nwere ike na-asị ya ọnwa ihe a na-adụ obere ihe isi ya ngwa ịma na afọ ole ọ dị ga-eme ị mara nke ị ga-ezi nwa ahụ ọma ihe na-adụ isi ya ngwa ya duchi ihe a maka esi eme ebe m ọrụ gị wawuru mmiri n'ala gịwa ga-efiche o meziri onye na-agazi oji nwayọ isikwa na ahụrụ mmiri mara onye ya wụrụ ya m gịwa ga-efiche o mezi onye ọla na-elezi ibe ya anya ọ dị mma kedu maka ihe onyonyo nke a ha na-ele ịma na ụmụ akwụkwọ lọta mgbe eji ele ma telivishọn ma vidiyo ma fim ihe niile maka ugbu a ọ dịkwaghị ka mbụ a na-ebucha ndị nnukwu asambodo ugbu a iwere obere nke a na-akpọ flash drive gị kpojuo ya ihe ejije dị iche iche ha na-ele kedu ihe nwere ndụmọdụ ị nwere gbasara ka ụzọ kwuo nke a ma gị nwa ji ekwentị gị n'aka o nwere ihe dị aṅa ịchọhụ ka ụmụaka mata biko fichakwa n'ihi na maka ụmụaka nọzi n'ụlọ ọ bụkwaghị mbụ ị na-apị na ị nwere ka isi kpochie ha agaghị ama ọ n'aka gị siri gaa ka ha si mụta ha ga-akpọpe ya lee ihe ị chọghị ka ha lee ihe ha ekwesịghị ile ga-enye ha nsogbu na ndụ maka na ihe anyị ga na-agazi ihe isi ka ahụ bụ eziokwu onwe ihe dịka ọrụ ụmụ nke telivishọn gị onyonyo gị ịhụ na igotere ha nke ha ga na-elele nke akwụkwọ maka enwechara ndị a na-ere n'ahịa ihe dị iche iche ọgụdị mma ọrụ aka ma ihe mmụta dị iche iche dị ya igotere ha dị ahụ kpojuoro ha ka ọ bụrụ na uche ha ga-adịzi ebe ahụ ha ma nwezi efe dị na-echezi na nke ọzọ maka na ha na-eche nke ha na-eneneche nke ha na-etinye ọzọ ọ ga-enyekwara ha aka ịchịkọta ha ọnụ maka na ịhapụ ha onye anwa ha akpapụ na-achọ ebe ha ga-aga nene maka ihe ha na-anụ na ntị ha chọrọ ife ya n'anya ọkụ ụmụaka obi kpọmkwem ịkụrụ ya ntu ụmụaka bụkwa ndị na ihe dị ka egwuregwu na-amasị egwuregwu a na-egwu n'ime ụlọ ma nke a na-akpọ ma ludo ma ndị dị iche iche achọrọ ọgịdị ndị nke a na-eji amụ ihe gbasara edemede spelling ọ na-enyere ha aka n'ụbụrụ ọ dị mkpa na azụtara ya ma a nọrọ n'ezumike dịka etu a nọ ugbu a ha were dị nke bekee na-akpọ bizi n'ihi o nwere mgbe a ga-ewe ọkụ agaghị enwe ọkụ eji ele ihe onyonyo ma ọ bụ ege redio ma ọ bụ gịnị ya bụrụ ihe egwuregwu ahụ dị mkpa ka na ọ bụ nke ga-amụta ihe nke ha ga-amụta ihe nwa gị ahụ wụrụ onye nke na-anaghị anọnwu n'ụlọ ọ na-aga wam ije inye ya ozi n'ụlọ ọ na-awa apụwa ị ga-ama mgbe nwatakịrị ga-eji jeje ozi ahụ mara ha awa ole ị ga-anọ tupu ịbata inye ya ozi o nwere nwa m nke bụ na ndị ụfọdụ a na-ajụ si elee ebe o si were bịa ọ naghị anọ ofu ebe Chineke bere ebere kedu ihe m nwere ike ime gbasara ụdị onye ahụ na ụmụaka na-anaghị anọnwa ofu ebe ọ gbaga n'ime ụlọ nke a si na nke ahụ gbapụta gbaga na mkpuke si na mkpuke gbapụta gbaga n'ọwụwa o si n'ọwụwa ma ọ na-afọ ya ma ya si n'elu wutuo m na-ajụ si aga m ekedo ya eriri ịmakwa m nnọkọta m na-emere ndị nkụzi ha ebere nnọkọta m na-ajụ onwe m sị
onye nkụzi na-akụzi onye a Chukwudinna ga na-egozi ezigbote ndị nkụzi ọ ga na-agọzi ha ọ ga na-egozi ha maka na ihe ha na-arụrụ anyị ka nkụ gị na ụmụaka ndị a nọ isi ka ekwukwo ha ụgwọ ka ha gawazi ụlọ akwụkwọ ahụ ọ dịkwa egwu onye nke a ka ihe ị ga-eme iji si ike na-agwa ya okwu ihe eji anata ha o ihe ụmụaka na-enene itinye ha ala ifunuchie ntị ya ebe niile oyiri oyi anya na-ele ihe ahụ mana ọ bụghị mgbe ọbụla ọ bụrụ mgbe ọ bụla ihe ị ga-eme ọdị inye ọrụ ọ ga na-arụ n'ụlọ ọkwa ya ọ ga-awụ ọ ga-achọ ka ọrụ ga-ekipụ ya bizi ọ dị mma o nwekwara onye gwara m sị m na ọ dịkwa mkpa ụdị oge a bụkwa mgbe ndị nne na nna ji eme gịnị ji spend time dịka bekee si ekwu ha na onye jee ya chiata ọsịsọ mara na o nwere ndị o dosara n'ụlọ ka ọ mara ihe na-eme n'ụlọ mana maazị anyị ga-agbaji obere ezumike